Obu na irapu m kita anụnwa ihe nchọrọ ịkpa bụ egwu ka m ga-eji wee kpabadie mana nwere ndụ na-enene m n'iwu oje na mmụọ ka m mee ebere. Ndebe anyị ekene m unu adịkwa mma na mgbede anụnwa. Nwantị na ebe a nwantị na ebe ọzọ dịka na-eme ọ bụrụ mgbe niile ka eji ekwu oke okwu. Oge ụfọdụ akpọtụ egwu were chụọ hyper chụọ ekwensu na ọrụ ya niile gbapụ ekwensu na ọrụ ya niile ọnya bụ na a na-eme gbọọ ndị iwu m ibe anyị. Ekene m unu ndị ọma njiom ọnụ ị na-egekwa Shimo eyi na ị na-ege ka nye onu na ishimoru. Ọ bụ na ị nọrọ n'ọgbọ a kpọkọta nwanne gị si enya bịa na ọ sara ọkụ na mgbede a. Kpọọ nwanne gị si ya nya bịa ka anyị kpaa nkata. Eji m nnọọ pikọk wee na-awụ ndebe anyị arụ na efifi anụnwa na ọ bụrụ mgbe niile ka eji ekwu oke okwurekwu gbọọ ụmụ ibe the bye. Anyị kparakwa ihe anyị na-akpa maka na nke ọbụla onye ọ na-eme omume nakwa ebe obube njakịrị na azụ. Onye ọbụla ifuru ọ na-eme omume ọ na-egbe gbado obube. Instagram, what's up with you all? Many are God in my hey! Ochichi Nigeria, me when you are God in my when you are God in my Ochichi Nigeria, me when you are God in my me when you are God in my Manda na chachi, me when you are God in my me when you are God in my me when you are God in my onwere ife ọzọ anyị na-ayọ si mee ife ka ife dị mma anya siri otoro gbagbuo ha emere ife dị mma onye ọbụla aba ụlọ nwere obi aṅụrị tiri uwe obi ọma mana mgbe ọbụla ọ bụ nnọọ n'obodo tọrọ na gbata na-abịa ha esighị ụzọ abịa si ebe nke ọzọ wee na-abịa ya mara ebe ha si ya mara ndụ ha bụ obodo a na-akọ nkọ yeri ịma na ezigbote nsogbu dị na Katanga maka na gbata dịzi n'obodo anyị kịta. The worst na-emezi anyị kịta bụ na anya mazi side ha si abịa. They come in one way and they devastate us in 7 ways. They just come in one way and in 100 ways we're devastated. Maka anya mazi jebe anya mazi na bana. Oh ya ka na akpa na mgbede a. Ka nyu na azụ na-esi mo. Enwere nzukọ ndị Governors Forum. Nwere nzukọ n'izu ụka anụnwa anyị nọchapụrụ na ya. Well na-asị ka anyị mee nya ma n'oyibo ma n'Igbo ka unu wee ghọta ebe ejeje. The governors of southeastern Nigeria have established a security outfit called EbubeAgu as part of the plans to checkmate the rising unrest in the region, stemming from the increase in criminal activities. According to the communique put out by the governors of the southeast, the agency is to oversee and monitor the activities of vigilante groups in the region. Chairman of the Southeast Governors Forum, Dave Umahi, who read the statement after a meeting in Imo State on Sunday, noted that the headquarters of the EbubeAgu security outfit will be in Enugu State, and it resolved as follows: to strongly and unequivocally condemn terrorists and banditry in any part of Nigeria, particularly in the southeast. The meeting strongly condemned the burning of the police stations, violent attacks on custodian centers with the unlawful release of inmates, and the killings, including security personnel, natives, farmers, and herdsmen. Number 2, that the 5 southeast states are on the same page with the federal government on the issue of security challenges in the country. To this end, the meeting made it absolutely clear that the Southeast will stand resolutely with the federal government to fight terrorists and bandits to a finish. Number 3, that the political leaders in the Southeast has resolved to bring together all the arsenal of their commands as one united zone to fight
and flush out criminals and terrorists from the zone. Kambagodu break. Ndebayo. Or the kanda ne memitina. Ndo mena nkata otu fa yesi wakpo ayi. Okunu wote bensi ihe mere nji wesi mba na mma agụpụta this communique. Na ọ dị ezigbote mkpa. That the summit resolved that to achieve this, there is a need to galvanize all the relevant stakeholders in the Southeast, the political class and the business community, the bureaucrats and the intelligentsia, to provide all necessary support to the security operatives in the 5 Southeast states to ensure total success in the fight against criminality in the zone. Number 5, that the heads of all security agencies in the Southeast have resolved to exchange intelligence, a seamless, effective new order that will help to checkmate crime in the zone. Number 6, that the fast-track crime busting in the Southeast, the heads of security agencies have been mandated to draw up a comprehensive list of their logistics and material needs for sustainable success in the fight against criminality for the immediate provision of leadership of the Southeast. Number 7, that a committee made up of security personnel, government officials, and relevant stakeholders set up to coordinate and monitor the implementation of Southeast Joint Security Platform, to applaud the initiative of the Southeast Security Summit, and to make it statutory that it's convened every quarter, while its hosting shall rotate amongst the 5 eastern states. The meeting resolved to maintain a joint security vigilante for the Southeast, otherwise known as EbubeAgu. Yes. So the meeting resolved to maintain a joint security vigilante for the Southeast, otherwise known as EbubeAgu. So now, from 1 to 9, Ndi Igbo baye enwere ebe ESN batala na ihe. Now here is what I think is happening. ESN no onwe as its own body, or they were recognized by the state government na Igbo. Mana n'izu ka na abọ gara aga fa agbatalụ ndị Ebonyi ọsọ enyemaka. So which means ESN sponsorship and their activities from start to finish enwero governor ọbụna no na Igbo mma makia. That's exactly what this communique is making me understand. The meeting appreciated the formation of the Southeast Joint Security Outfit, co-named EbubeAgu headquarters in Enugu, to coordinate our vigilante in the Southeast. Okay, that means again, now the vigilantes in na different parts of the Southeast mwelike buya ka ge co-opt into EbubeAgu. Because of this item number 10, the meeting appreciated the formation of the Southeast Joint Security Outfit, co-named EbubeAgu, headquarters in Enugu, to coordinate our vigilante in the Southeast. So, this EbubeAgu, the existing structure of the Southeast vigilantes na various villages. Item number 11, Sina. Southeast governors requested the acting IGP to stop the influx of the IGP monitoring unit, but to allow CPs and state and zonal commands to handle their cases. Beautiful. Now, in all fairness, item number 11, let's dissect it a bit. The influx of monitoring units by the IGP. So that means whatever that happens around here, there will an influx of the uwe obo. Na abada tabanye abie nyaka na ihe gbasala anyị, even when we have commissioners of police in various zonal commands. Ngenye orders to the existing structure in the police. Ngenye nwaka na ihe na-eme na banye. Hold on a bit. Enwere ihe na-eme ụfọdụ amaro na item number 11. The meeting approved that the acting IGP and other security chiefs do invite the leadership of Ohanaeze Ndi Igbo to find out the reasons for the increasing insecurity
happening here, it's also that Ohanaeze ma na ezigbo nsogbu de. Christian Association of Nigeria also makwu na ezigbote nsogbu de. Ozi ha na-ekwu ka ndị a na-agwa ana-anụ. That's another thing. Now, here is the disparity in Melenji where go these whole items, even though not the 15 agosirama ebuo can jump on your mobile maka oge anyị nwere anyị eji wee kpa nkata. Meeting agreed that military policing in the southeast should be adequately funded and become effective. Military activities, military policing in the southeast should be adequately funded and become effective. Meeting agreed that open grazing has been banned and security agency should implement the ban. Meeting agreed that open grazing has been banned and security agencies should implement the ban. Getting the security agencies. Hold on. I want to even understand why Aijimwenwe asimunu na before ihe obuna emebe na ba anya no na any delay aka na nya bo constitution. Because I don't understand how possible it is for someone ibu your security. Ebe ayabo abia na Igbo. Igbo 1 2 3 almost the commissioners, the senior men non a police practically were another tribe. Yes, I agree and I accept integration with all all fairness. Mana the men na a police most times do not even know the terrain, and I am wondering, how do you want to guide or guard someone you do not know his or her language or terrain? So in a place that they hardly know, because it's a place you don't even know. Because you cannot carry people and be sending them to places. Otu according to youth service, or according to youth service, a couple of people here youth service, that integration are there. But all the times, if you know youth service, here na feru munyuanya, funyuanya. Ufodu esie ba nurudi yarameya. Ufodu esie ba nweto ofu oru nwanu ye buru ye nari ere onwu ye ofu omaro mo na akota ego nwere onye ma ebe ndi be ha ma de bon. So now that this security EbubeAgu outfit is brought forth, kedu ka ye si we me ihe akụ ye ihe, considering this communique with items 15. No open grazing. Now, ha potago ho ha. Say ho ha ha ho. No open grazing. Guys, no open grazing. Right? Now, but when your choice each year fi mozwefi, na je no ebe anerana. Omare go ne anana ada. Ogorana were chiwe fi, if that is what I understand by no open grazing. Makano anabomma dimwe ona abu ayuruku obe ha anyi na ego ana were aru no anyi na rent places anyi na ebi anyi ara awakpo anybody awakpo were anari ahia n'ike we simba na onka anyi ka obu because na anyi no one Nigeria. So no open grazing is a good development. Kedu ndi ye eme ka no open grazing na dị effective or to vigilante anụwa na gwa m unu na Enugu na enwe forest guards. The forest guards are not smiling, guys. I know everywhere. And we're all not on Pezema. Angel for investigation. One name we discover now that forest the entirely secured. So I really applaud the forest guards in Kende Nugu. Though nke Anambra na ekpokwa joko maka ibatana no fija 10 p.m. iko ebi jije. Ya fu ha 10 p.m. iko ebi neje. Idi joint also nwe, idi customer also nwe once 10 okoro imechie na no fija buy. The vigilante there are not even smiling at all. They are not smiling. Ihe gufu bim bim igwa ha you see me na chota body except on obure back on a wif or no only road ya buri. And hardly ke ga no ide here.
Ndebani. Kam banye n'isi sekpunti nji wee gụpụta these items. Chief Raf Uwazuruike says that the only security outfit recognized in the southeast region is EbubeAgu, and that the Southeast Security Network established by the indigenous people of Biafra and its leaders Nnamdi Kanu only exists on social media. Onyabo okunchori iji wee mere isi akụkọ. Governor says itigo. He nyego anyị communicate 15 items. Gwa anyị do's and don'ts na ka ha si chọọ ka ihe gbatakwuo. Now, can you know a little biography of Chief Raf Uwazuruike? The little I know about him bụ na a freedom fighter. Bụrụ ọnụ na-ekwuru ndị masob mgbe dị ka mgbe ama mmụọ ka na-ekwu ka ọ nọ na-azị ekwu, you know. Mana can you know a little more about him? Raf Uwazuruike is the leader of the movement for the actualization of the sovereign state of Biafra, MASOB, a group conversing for the secession and sovereignty of Eastern Nigeria. He holds degree in political science from Punjab University, India, and law from Bombay University, India. Uwazuruike adopts the principle of non-violence as propagated by Mahatma Gandhi and Martin Luther King Jr. as the philosophy of the struggle. He has been detained several times and charged with treason in Nigerian court. Ndebayu onaga kwae amam na onaga ebulu tie gemonte was also on a solid 100.9 FM n'Enugu. Achọ m ka unu tọ ntị n'ala ọfụma. Ana m enye unu a little biography about Chief Raf Uwazuruike. He's been detained severally, charged for treason in Nigerian court. Following Ojukwu's death in 2011, Uwazuruike was named his successor, crowned Ezigbo. He has since embarked on several regional projects, including the erection of a library in honor of Ojukwu and building residential houses for displaced Biafran war veterans. Uwazuruike last month, he accused the leader of the proscribed indigenous people of Biafra, IPOB, Nnamdi Kanu, for inciting ethnic cleansing in the land. He also accused the group of insulting and degenerating eminent Igbo leaders and Southeast governors in his bid to continue leading Igbo youth to their untimely deaths. Okay, here is a big one. Leading Igbo youth to their untimely deaths. But since Honoria, I will just also give you a little of his biography so that can raise the other questions actually raise. Tata the banye. I'm looking at EbubeAgu, the plans, the way forward in tackling the insecurity challenges in Igbo. ESN, EbubeAgu, ihe Maazị Uwazuruike kwuru about ESN and IPOB only operational na social media as ihoful, and then accepting EbubeAgu more than ESN and IPOB. Unumano at a time when say na obuazikwo oke odide ihe na social media. Obuazikwo oke okoko no na social media. Kita onu nwa we dey play the show maka anye nwere do ka mo pen knife. No. Sorry, this is a political program on solid 100.9 FM. Ono number na ejelu mbozi odina number 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Ozi o meji ofo na ekwu okwu ada na ofeja GMOno. Ada na abi furu ochi ezi ego ga adasisia. My question is, founder of this movement for the actualization of sovereign states of Biafra and leader of the Biafra independence movement, Chief Raf Uwazuruike, say, now the only security outfit recognized in the Southeast region
is EbubeAgu. By the indigenous and the Eastern Security Network by the indigenous people of Biafra and its leader. Mazi Nnamdi Kanu only exists on social media. Achomema onwelife melu nuche ojiwe kwuokwa. Is there a reason unu jiwe che Mazi Uwazuruike jiwe kwuokwa? Nyana Mazi Nnamdi Kanu ana-eso okwu aha na-enwe nghọtahie. But here is the thing. Unu mana onwe vudu mgbe anyị esere okwu bụ ndị Igbo anyị ka nyezi unu ọnụ. Enwe vudu mgbe anyị esere okwu. Ihe dị mma na obe anyị anụnwa bụ onye kwụrụ ọtọ akwatuo ya som beze ga-akwụ ọtọ. Ọ ihe dị mma na be anyị. Anyị fụrụ anụ onye na sprout iwelite isi enu. Ihe a na-eme ihe bụ come on. What is she got her say so? What is she got her say so? The buy. What do you think is wrong? Netiti Hanabo. Can you hear each and every Netiti Hanabo? And then before now, all them kahana tobu before now. All them kahadibunamwa before now. But for him to now realize na the only security outfit enwelo na Igbo bụ EbubeAgu anka ehibele nwanne nya, and that the IPOB and Eastern Security Network na ebe ha dị functional bụ sọsọ na social media. Something is up. Kedu ihe dị up? Onwe ihe esiri n'ọkụ na-asụ mana anya ma ihe dị n'ime ite ka ihe unu che na-eme. 0902-311-109 0902-311-109 na 0909-771-109 0909-771-109. Chetanwo, let me give the instruction called very clear. Program Kita Anu will be a very delicate program, and I've been very concerned about this particular program. If one went so ihe na abaki ge melom. Iwetu obiana. Ikwu okwu ka mmade. Ipo iyi na radio station ma EbubeAgu point of order. Ite iku EbubeAgu another point of order. Nyega address sige redress na ihe ikwule ekwu imerie Ebubi kwekwengi gwagi na ọmụnwe ọnọdụ a na-achị. Achọrọ m ka anyị kpaa nkata yele anya oye, so that people who are just imago na agbanwe ha war, onye ọbụla adịrọ at peace with himself, aya ha ebute ụmụ Igbo dabụlọ into a stress some people well within themselves. Because this is a serious challenge anyị nwere na Igbo. Security challenge abụrụ challenge a na-abụ achụbịa achịrị ụtaba n'aka wee na-achụ ya. So for onye dịka a freedom fighter mbụ Mazi Uwazuruike, as far as I'm concerned, Chief Raf Uwazuruike, onye dịka onye jegworu nga mfugworu 30 what are 99 dịka Chief Raf Uwazuruike inekwu hoha now to someone else who is also a freedom fighter. Ndi after Adam Namandi Igbo just like himself. Ndi after otu Igbo yesi we dem mabro fujikota onu na emeko ife, just like the kind of fighting he was agitating when he was in Masob. For such statements to come out from Chief Raf Uwazuruike to Mazi Nnamdi Kanu, who share almost the same idea of Igbo na Igbo jebelo onwe ha, Igbo nwe referendum, Igbo si kewa onye ọbụla na. I know before now udo de n'etiti ha na abụ, but maybe something has happened that we hardly do not know about. Whatever it is, ka anyị chọrọ ịma na mgbede anọ.
What do you think Melo Mazi Uwazuruike itu aka na ESN nyana na IPOB, the only functional na social media? The reason I'm asking is this. Mazi Nnamdi Kanu declare go no market. Omwekwe onye mfuru jara ahia ebosi ya. So mo biara oru. Nnamdi Kanu asigwa ayi sit at home, no election. Yabe election atori ya mana dechia. And what I'm beginning to wonder is the credence Mazi Nnamdi Kanu nwelo to the point na the Southeast governors agotabe na the guy agago wako. Ima na enwelo ka obodo ige ana obodo obuna ifolo iji aka na eme ka ihe de mma. Let me give you a perfect instance. Can you name a perfect instance? Wazobia was existing, Cool FM. But immediately people like Yo entered it. There was a turnaround. That's exactly what I'm trying to say. Solid FM werike na ahono na hasionu ike. But when people like Super Sam, Watana Morning Crow ne ekwoku, you will get another flavor. That doesn't mean that the existing producers, the existing speakers, presenters, if you know what I mean. But this caliber of people, adigo like people the bigger than the radio station. If care is not taken, if a bit bigger than the radio station. But because of humility, they are there making things right, and it got to a point when we're growing. Mazi Uwazuruike, it was a serious agitation. He was a serious agitator. The same thing with for treason, almost the same kind of way. So, right? For this kind of statement, a freedom fighter with foot soldiers to another freedom fighter with the same foot soldiers, then something is up. That's exactly what I'm trying to explain. Please tell me what's up. Kanyi malo. Wanyi fedi ni itanya amaro ne osikwile n'oko. Kanyi we ghọta ebe anyị na-eje. Cheta ka nsikwu na mbọ. Ada etiku. Ada aka ọnụ. Ị na-egekwa bụ mbịa nye gị ezigbote nto. Nto na-enye gị facts and figures. Odoge anya na m abịara ịkọ story. Ịkpọ m. Ịgwa m ihe a dị n'ọkụ esikwiri kemgbe. Ekweghị eye na-achọ ịkọ achịcha kịta. Ndị bayi 0902 311 109 0902 311 109 na 0909 771 109 0909 771 109. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ na WhatsApp anyị kpọọ 0705 079 109 0705 079 109. For ndị n'obodo oyibo, ọ bụrụ na unu chọrọ ịkpọ na WhatsApp calls anyị, unu etinye +234 705 +234 705 079 109 +234 705 079 109. Hello. Biko ikpo anyị Rapport chapter 1 verse 1 ọ na-ekwu gịnị? Gị gbatunata igwe redio gị ka o wee kwa anyị mee. Ọ bụrụ na igbu onye nkenke onye ọzọ ewee tinye ọnụ, anyị ewee ghọta ife anyị na-akọ ọfụma. Ada ete iku ka ngwukwu ya ọzọ iwetucha obi ana ịkọwala m ife dị na enwere ife dị m anwa bịa achọrọ m ịmụ ya
ịkọwalụ m ife dị ka anyị ma ama iwu abụ na anyị ya na-eje parallel lines all the time. Ọ dị m ezigbo mkpa. Hello. Hello. Good evening. Oh. Hello. Where? I said na olu bi ka be mma. Mwa bo maazi ogodo Edward. Nna agwa m okwu. Abụ m Igbo, ndị na okwu ka gọọmenti Ebonyi steeti. Okay. Ikwucha bụ ihe dị n'ime ya. O nwere ihe ọzọ butere okwu a na-abụghị ihe ahụ ifuru mbụ bụ ihe bụ omenala anyị, sazi omenala. Enwere onye ga-ekwe nwanne gị nwoke nwa nwanne gị nwaanyị mee ihe ọma maka na ọ bụrụ gị nwa ịchọba ihe bụ ije esi wee mee ka ọ daba n'obodo. Mmadụ na-abụ na-ekwusi na ha na-ekwu okwu ihe ọ bụrụ maka n'ime eche na ọ bụghịzi gị nwa maọbụ na onye nke ọzọ eme karịa gị ịgbatụwazịa ya mgba. Ihe Uwazuruike na-ekwu abụghị anyị bụ ndị Igbo mma n'obi. EbubeAgu aka bidoro ya afọ nwere onye nwere ya ọ nwere ihe mere maka ya ọ bụrụ ya bụ nke Chigore nwoke ibe gị akpọchiri na nga ọ na-abụ na nga ka a na-akpọchi ọbụ na ihe na-edekwu ọkụka a na-akpọchi mmadụ na nga ihe emegoro amụọ ọgụ agwa igwe egbisichia ndị IPOB mana ụmụahịa ịnọ na-asị na ọ na-eme ejisi na social media. Ọ na-ekwukwu ya ka onye nwere uche ka ọ na-ekwu ya ka ọ bụrụ na ya kwuru okwu. Nwanne m nwaanyị ike gwụrụ m nwa n'okwu ahụ. Aghọtara m ihe na-eme. Ọ dị mma. Daalụ. Otu anyị shighị ghọta ya ka m eshighị ghọta ya. Ya ka nna ha achọ kịta aka nghọta. 0902-311-109 na 0909-771-109. Daalụ. Hello. Good evening. Where? Ndewo. Eyo. Mmadụ ka ngwa na-aga n'iru nna. Even though you want to walk, I'm going to say superiority. Superiority, I'm going to work and Ndi Igbo chọrọ ka anyị wee ka ndị Yoruba ma karịa ndị Yoruba ndị nwere mmadụ. Ọ bụrụ na nwere superiority dobe n'akụkụ ka anyị chịkwa anyị ọrụ n'orugo gbanụ mgbe a ga-ejikọ aka ọnụ. Uwazuruike kpọọ nwanne ya nwoke Nnamdi Kanu. Ha abụọ nwere ụfọdụ dị na atụmatụ etu a ga-esi wee mee ka ndị Igbo gaa nke ọma. Abụ m okenye ma ọ bụ na abụ m onye kacha aka mara ihe bụ n'akụkụ. Ihe m jiri ekwe ya abụ ọ bụrụ na na-ekwu okwu na mmadụ ebe ndị herdsmen debụrụ kwuo mmadụ ga-agụgburu ya n'Ebonyi steeti ahịa. Onye na-afọrọ n'anya ha mmanya a na-akọ. Confirm. Nke a na-ekwu EbubeAgu abụrụ onye ha ga-eji wee gwuo egwuregwu. Ọ dị anyị nche ụtọ ka anyị jikọọ aka ọnụ tee nwa EbubeAgu ijikọ aka ọnụ anyị asụsụ oyibo karịa ọtụtụ mgbe na redio na telivishọn. Si wee bụrụ nna onye adịwe ka anyị mee ya si wee bụrụ ndị Igbo ọ na-abụzikwa ụmụ Igbo ka a na-eme ya. Biafra si n'elu Biafra si naanị ka anyị jikọta aka ọnụ mgbe EbubeAgu ka anyị mara ma Biafra ọ ga-esi na nke a wee bịa. Biko nụ Uwazuruike ọ bụrụ gị na a na-ekwu okwu na midia bụ ihe bụ ihe na-ebunye eso okwu n'ala Igbo. Ịchafụ. Nnamdi Kanu na-eme bụ ka e wee mee ka ụmụ Igbo mara bụrụ ofu ka anyị ewepụta anyị na ọkụ ndụmanyị nọ na ya. Biko onye ọbụla tụtụrụ mmiri ya ka anyị jikọọ aka ọnụ. Daalụ. Ka mmechi alụ ka onye ọzọ kwuo abụ Maazị Maduka n'afọ Igbo. Ọ dị mma, daalụ sa.
ndaba anyị ọ na-agakwa ama m na ọ na-aga onye kpọọ ọma ịchafụ you shouldn't talk more than 30 seconds 1 minute highest. Hello we ọkwa adị m mma dadị gwa m afa gị na ebe isi akpọ m ka ị na-aga n'iru. Network ga adịrọ mma. Hello network ga adịrọ mma o. Onye o? Hello ọ dị mma ndaba anyị ebe unu si anụ nọmba na Solid 100.9 FM ọ nọ na mba ijelu mba ozi dị na number 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Ana m afụ a couple of challenges na-aga on na social media platform ọmụ at Ijele Solid, at Solid 109, at Christiano Ozioma Ejiofọ na YouTube. Ụfọdụ na-asị na ya bụ Maazị Nnamdi Kanu bụ onye isi ndị IPOB na-incite ndụ ụmụ youth anyị na Nigeria ha na-eje iru ọgụ na-anwụ for nothing sake, and then ọnọdụ bili America biri n'ọmarịcha hotel ka ọ biri n'ọmarịcha ebe na-enwere obi aṅụrị. Amara m ma onye nwa na-eselu nya na Chief Raf Uwazuruike. Ọ bụrụ na unu ma ihe dị n'ite a esikwiri n'ọkụ gwa kene na anyị na ọ dị ezigbo mkpa ka anyị mara ihe na-eme. Hello onye o? Nna ngwa kpọchie na anyị azụ na ọ dị onye nwe anyị mkpa o. Hello ndewo na gwa m afa gị na ebe isi akpọ anyị. Good evening. Good evening. Aha m wụ Nnadozie Godwin. Ọ dị mma ngwa na-aga n'iru. Abịa esi na mpaghara Abịa steeti Arụsị. Ọ dị mma na-aga n'iru o. Ọtọgọkọrọ ndị were achọ inweta gị n'ikuku. Ngwa gaa n'iru ịchafụ. Ndewo. Ihe chọrọ ikwu wụla onye gbasara ọga anyị Maazị Uwazuruike. Sọsọ ya mụwa chọrọ iji n'ebe ahụ onye ọbụla wụ freedom fighter bụ nwama zanza ụwa otu were aga. Ọnwekwana onye wụ freedom fighter na-anọ n'ime obodo ọ nọkwara na-eme ya ma ihe wụ freedom fighter. So Maazị Uwazuruike ihe a niile ọ na-eme itinye ọgba aghara. Anyị chọrọ ile mara ihe Maazị Nnamdi Kanu na-agbawo onye ọbụla ndị Igbo niile ebe ọbụla Biafra sọpụrụ ka ha nwụrụ onwe ha. N'ime ihe mụnwa na-ebunye wụ rapụ ya hapụ ọ gbalịala mara ya hapụ Maazị Nnamdi Kanu ka anyị soro ya ogbugbu tren. Onye nwere itinye ndewo. Ọ dị mma daalụ. Ị maara ihe na-esere ha? Ihe mma na-esere ha nwere ike itinye wụla ọ na-ahụ na mebi na ihe o bidoro ime tupu ya aga mba ka ọ gara. Anyị na-ahụtakwana ala ọ na-ara ego maka onwere oke ị ga-esi were alụ ọgụ nwere onwe wee nọ n'obodo ịnọ n'ahịa wee na ọkwa na-ekwenye na sekuriti ndị ahụ ịla alụ ọgụ ka e pụọ n'ime ha ka ha bịa na-echekwa gị. Onwere isi omenala na-abụ ma ọ ndị Igbo ka ahụ rụọ ya wụde onyeisi mụ ahụ na-esere ha maka na Maazị kpochiri n'ahịa niile tụga ya. Onye nwere ike kọwara ihe nwere ike ileta. Okay, now it's good we are hearing this kind of statement. There is an assumption na Chief Raf Uwazuruike na ego n'aka ndị gọọmenti, mana amarom how specific that story dey ma ọkwa na how true that story dey. Enwere onye ga-confirm anyị nya bụ story mara ego na ọ nara na mgbe o ji nara nya bụ ego ka okwu acha iru. The only confirmation not there now, men are gay for the water wala. Onwere otu because ka nwa ti were egwu na mbido program a. Ị nọ na-asị na
mgbe mazọbụ nọ na-acha ọkụ ihe anyị ga-ajụzi onwe anyị bụ kedu ihe mere mazọbụ ji wee jụọ oyi onye isi ha wee ga-anọrọkwa n'ime obodo ahụ wee na-apụta wee ga na-esonyere ezi Nigerian gọọmenti ama mere aghọta ijele ka anyị gwa onwe anyị eziokwu. Okay, ngwa ọ dị mma ka onye ọzọ titu ọnụ. Ndewo. Daalụ sir, ị ga-adị. Hello. Hello. Good evening. Abam bụ Maazị Chukwu Igwe. Okay, Igwe ndewo sir. Ngwa titu ọnụ nwajai. Elekere gị nke ọma na ihe ọma unu na-eme site na program a. Daalụ, ngwa na-aga n'iru ịchafụ. Ihe m ghọtara n'okwu anyị the purpose the man was Maazị Uwazuruike, the interview on this BBC program with Janozi. He has been playing a prayer series for some years now. At least can we unity? Can you buru to? Unu anyị buru to? Yeah, you go buru to. So we have behind him. In fact, Ogbunigwe is of my law. And the other issue is that him man the Menowa, he will leverage the mayor to Lapunyo to take over. You know what I mean now? Confirm. So at least for now, Ralph was really continuing in the town as an elder. He was going to supervise the affair. Everything into that as an elder. I'm putting the young was pushing the agenda forward. That one of the back to the art direction. That is what I expected of him. Okay, Manobo need expect that from him. Can you go for Ajuju? And then in his mind, he thinks that Maazị Nnamdi Kanu, the highly insultive, no na hegenti, no na ha no advice, no na pari everybody, because that's exactly the meaning of what he's saying. That IPOB is only existing and ESN is only existing on social media due to na only si ha na pari mmade watara. So do you think that he doesn't have a mind of his own to say what he feels as well? Oh, he has the mind of it to say what he's going to say. But the fact remains that always kind of some people he can meet. He didn't want to he cannot get what he wants. Understand me? So okay. He wants to want. And I believe so much that if someone has done the kind of that kind of person who has that much insultive, no. If magical is insultive behalf will at least come correct as somebody. And the mentality in the Igbo and mentality in Nigeria as a black himself. If that one how like maybe each of feed or each of gas, a way see when you're way home. So now in all perspectives, in all areas, yeah, people that I was expecting Mazura for looking, at least no matter what it is, talk about either. And Mazura and Kerua, I believe he has respect. All the open I say, what I can weigh on, do I'm going to a problem. Doesn't work like that. At least as an elder, you give a room for a younger one to contribute to whatever you are doing. But whatever you are trying to claim that the younger one doesn't know anything, you are the one that knows, then there's a problem. Okay, now what if Maazị Nnamdi Kanu is not listening? That's what I mean. Definitely he must listen. If there is a right and genuine approach about that. Have you what that? Definitely he must. Maazị Nnamdi Kanu for where I say, do more committed in this struggle than him, you will surrender. I don't please you. That is simple. Okay, Dalo sir. Okay. Thank you. Okay. Hello. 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 Onye Ndewo sir. Chikodi n'aka ndewo. Ngwa na-aga n'iru. Dịka nọ na-ekwu na bụ na ndị abụọ dị n'okwu na ọnịma na chịkọkwara nwere ego oke. Ọ sị na Igbo na-egbu onwe ha, asị na Oyibo na-egbu ha. Ndị Igbo, ihe ahụ Chukwu chọrọ ka unu mee.
I will get it to see that guy. My dear Uwazuruike, I give you why my dear Serena Makana, I'm not going to make up to the bone of football. Okay. And no real time, I'm not going to do it. Okay. If you come out for some, we will be to go to Israel and live with another. Yeah. Some way they will make this thing that I choose the club as you know now. I will do something that you don't know with another. Yeah. Most of the time, I will do something I don't get you down. If you have a good wife, Maka. Here I am, some Maka, do my go wife. They have like to be able to do. I never go to the recording. I think it's take it on you like that. What I go when you can make a no recording. Yeah. I got a money I cannot get in the coma. Okay. Dalusa, ndewo. Hello. Unu ga-adị ndewo sa. Ndewo. Ngwa na-aga n'iru. Gwa m afa gị na ebe isi akpọ anyị. Aba m Ugo. Okay, Ugo, ngwa na-aga n'iru. Achọrọ m iti ọnụ na okwu ekwu. Mana bifo ma okwu ihe ọzọ m chọrọ ikwu. Ị nọzikwa? Nna ịkpọ anyị na-ekwu okwu ozigbo ịchafụ. Hello? Hello? Hello. Good evening, oh. Ndewo, sir. Ke ife afa obo, kedu afa gị na? Network ga dị wrong man, ọ ga-alịtụ nwa obele. Okay, anụrụ m afa gị, but go ahead. Network achọrọ ka ị gwakwa anyị okwu, na ọ ga-alịtụ nwa obele, ya? Network achọrọ ka ị kwuo okwu, ngwa na ọ ga-alịa nwa obele ka ị ma ị ga-ekwu nwa okwu a. Okay. Yeah. Ngwa gwa m, ana m anụ. Listen, from me contribute to my own business. Yeah, go ahead. Okay. Yep. The one who was it as a man carrying my cover, Yes? Ouch. No, this is... The network is too bad. Hey, this is not funny. Hello? Anyala anu phone. Hello? Where? Dalo? Bibo. Ndewo. Mekena akwa mbụ Matthew eso n'Enugu ya na-akpọ. Oga, ọ dị mma daalụ ndewo sa. Ihe m na-akọwata chere ka ihe kọwata bụ na ọ dị ka onye kwuru okwu banyere na Moses oge Moses ntụpụ onye Israel wee na-aga. Wee rute ebe o rutere na e nwere ihe merụ ụfọdụ ya onye nwaanyị ji wee si anya na ọgba akwa mbụ ala nwa ikwara n'akwa then ewa continue so ebe mbụ Uwazuruike bịara nọgidezie nlaghazi wee jee join ndị Nigeria gọọmenti ya bụ na onye nke a ka onye omee ihe ọ pụtara ime napụta anyị from aka this man enwere ihe ọtụtụ ụmụ ihe na-eme na Nigeria mụ na-amarọ so aka this man bụ Nnamdi Kanu ka m ji mata ihe na-emecha obodo a na ihe a niile so biko okwu na-ese okwu esere ụkpa na-esere nna na mbụ Uwazuruike ga-ezu ike wee hapụ Nnamdi Kanu ka Chineke ya uzo ya wee napụta ụmụ Igbo onye ọka m na-egwu daalụ sa. Ndewo. Ndị be anyị ebe unu si anụ ọnụ anyị bụ na Solid 100.9 FM. Ọ nọ na mba na-ejelu mba ozi. Ọ dị na nọmba 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Afọ m Ugo ozi eji ọfọ. Ada na ofija ji eme ọnụ ada ọ na-abịa efuru ọchị ezi ego gị niile a na-adasịsị. Ife m na-akpa na mgbede a bụ na anyị na-ekwu okwu security ana Igbo niile.
wee na-afụ ka o si wee gbatakwuru na ọbụ ọzikwa egwu achọ ụtaba n'aka agba. ESN wee gba mbọ si na fa achọrọ inyelụ ana Igbo aka ka ama ihe a ga-adị mma ka ndị ome yara ị na-ememi n'anyị. O wee bụrụ na mgbọsị anụrụ ọgụ n'Ebonyi na anyị nụrụ nwa gengem na ha so wee nye aka ọgụ ji wee bie ọsịsọ eji wee gbubinata ndị Ebonyi nwajai. Anyị wee nọrụ n'elu ya ndị South East Governors wee mee nzukọ gbọsị ụka wee koaptụọ ife ha kpọrọ EbubeAgu wee jụba kedu ndị a ga-etinye na EbubeAgu a, kedu ndị bụ the security outfit EbubeAgu, ke ndị a ga-recruit n'ime ya. Ọkamma itinye an existing structure mbụ ESN n'ime kafa wee gbadoru ha aja n'ukwu kafa wee rigobe na fayara ada. Ọ dịka okwere omume EbubeAgu a kịta abụrụ anyị egbe na ube n'one ka anyị nwelụ ndị mmadụ ga-eji wee rapụ ụmụ kafa baa na EbubeAgu ebe gọọmenti si anyị na fayazie nye nwa anyị egbe na egbe dị prohibited. Ụmụazị ya apụta mewe EbubeAgu. EbubeAgu na-eche na agụ. Ụfọdụ si kedu agụ nwa kedu ebube o nwelụ o ji eme EbubeAgu, o ji echekwa nchekwa. Ndị nke ESN anyị fụrụ n'anya si na ha nwere ike ichekwa ọfịa niile, chekwa ịkpa niile na fa zuru ka eme. Wee jụkwakwa ọzọ ka ezi ife mee na fa na gọọmenti anara alụ. Asị na fa na gọọmenti achọrọ ịlụ. But they are existing as a structure. They are not associated with anyone. Wee na-ajụkwa otu akịta anụ wee fụrụ yerami ya a na-amụ polisi ọkụ agbawacha prison yard nsi aga on. Ọ bụrụ na ndị a na-ebuye bụ ndị ESN na ndị IPOB. These two people pụtasị na ọ bụrụ fanwa na mere ife melụ n'izu ụka gara aga. Ekwucha nke afọ ọ dịka ahịhịa adaji awapụ ndị Ebonyi gbuo ha jaja. Ọ dịka ahịhịa akwapụ orukwakwa nya anọ m na redio egbukwakwa ọzọkwa na ebele. Nsị mba na ihe nke a karịkwa ude ekwe. Ya ka anyị ruteziri n'ọtụtụ a wee na-enene headlines wee fụ na onye isi ndị masop mgbe dịka mgbe amarụ m ọka bụ onye isi ha, but everybody ma na onye bụ onye isi ndị masop as a 10-15 years ago. Onye amela na masop na hazi ọnụ ike even before anụwa ụsụ IPOB, anụwa Nnamdi Kanu. Even though even at that I wee na-ajụ why is there something fishing? O ji wee pụta wee sị na security structure ọma anya bụ nke anụ wee hibere nwanne nya akpọrọ EbubeAgu by state government ndị ana Igbo niile na ESN na ndị nke IPOB na ebe fa na ahasi ọnụ ike bụ sọsọ na social media. So then I'm asking, these two people, as much as we know, bụ freedom fighters, ha bụ activists, ha nwere population, nwee mmadụ, fasi ndị Igbo, youth ndị Igbo rigobe fa rigobe, fasi ndị youth ndị Igbo kwụnata fa kwụnata. As a matter of fact, I don't want to over-exaggerate. Odika, their structures, the bigger than some of our structures, nande na chi anyị na Igbo. But I wouldn't say 100% because enwebe data ngosili that fact. Mana, kedu ihe meloji wee say na ụfọdụ ndị bụ nsoso na social media ka ha na-exist. Ebe ha na-abụ na-achọkọrịta ofu ihe. That's my concern. Wee jụba ndị bayi. Mmadụ na-aba a na-esi okwu. Gwanụ m. Kedu ife melu ụfọdụ ndị ji wee chee na Chief Raf Uwazuruike anarugwa aka azụ n'aka Nigerian government mmerụ okwu ya ji wee dagharị ya na ụdị ọzọ ka mmadụ si wee kwu na redio a. Do you have a fact to that effect na Uwazuruike na ala aka azụ wee gbabazie egwu ndị Nigerian government, or are you assuming na ọ na-ara aka azụ wee gbabazie egwu ndị Nigerian government? Because o dolu m anya na ife Nnamdi Kanu ji wee kwurukwusi ike na ọ na-akparị mmadụ ahụ bụ maka na enwere onye na-agwụ ya nke ọ na-ekwe, enwere onye bịa na-ekwu nke ọ na-anụ.
bụ maybe na asị na ọ nara n'aka azụ ọbịa nara ya anụ nke onye ọbụla na-ekwu. He has a mind of his own and he just moves according to the spirit. Otu o si dị enya. Wee nwee massive followers, wee nwee serious sponsors, wee nwee otu o si asị ndị Igbo sit at home, he sit at home. Afube m onye mere ihe mbụ karịa Uwazuruike anụnwa na Maazị Nnamdi Kanu, ha nwa bụ ndị na-ahasi ọnụ na ihe gbasara freedom fighting. Kedu ihe melụ ha na-agba eji kwekọrịta? Ejizi ekwekọrịta rada. Kedu otu onye isi Raf Uwazuruike si wee sị na EbubeAgu ehibere nwanne nya bụ sọsọ ya ka ọma according to ihe gọọmenti kwuru, na ndị nke bụ existing structure, even though na identify ha with government, ha identify ha onwe ha with any government, no matter hand, because they are only existing on the social media. Ejerome Ebonyi afụrụ m otu ha sinyelu ndị Ebonyi aka na ogbugbu egburu ha n'izu ụka gara aga, but we heard nwa kepu na ha nyela aka na ihe Ebonyi na ogbugbu egburu ndị Ebonyi. So that's my question. What's in this pot? Ndị na-enu ọkụ esibero anyị amaro. Kedu ife na-eselu mmadụ na-abụ a since they are pursuing almost the same race? Ifefa na-achọ bụ ka anyị nwee Biafra. Ifefa na-achọ bụ ka ndị Igbo nwere onwe fa. Ifefa na-achọ bụ ọdịmma ndị Igbo. Ifefa na-achọ bụ otu anyị esi wee kee wee na-ekenye ndị Igbo yara ike wọ ndị Igbo. I think the two of them are hustling for the same thing. But all the way falling apart along the way. Let's know what it is. 0902 311 109. 0909 771 109. 0705 079 109. Ikwani Kapo chapter 1 verse 1. Ikwati na Tigo radio ji. Okay, ikwani na. Hello. Hello, na hello. Hello. Good evening. Uche nde wongwa ichafu. Nobody was even a PC here. I start the group. Nobody. That's the guy now. They will have Facebook, on social media. No good person. And realize this issue of you should remember Namdo and Benue, there's no blame, but land, but club is somebody. And I know the bad thing. I not wait for it. So, Kaigalima now just now, I go to the about the golden man, never had that band. I want to know plan herdsmen. I am a victim. You can be the I'm a better and good. That and I got about. I never even part. What to do with? So, they just want to get number come Rafael was speaking. Good. It's a quite. It's just let the number become root Number can have the model. It's a problem. And this is the only problem. I'm about to start the governor of the meeting that invited him there from even Qatar with Yawa. I can't have the problem. They are the government. They can't go above them, above their discussion. What they decide is what you are going to do. How do you say I can't even? Then you let people let us know. I can't even give you. I want to hear them. I can't believe I thought they had that. Nobody they will take it. Only to people know that they do that one. And the WhatsApp group, if you are not in covenant with them, you cannot have access to that WhatsApp group. How can you pass information to him? How can you tell him, say, no, this one is this one? I want the people that community to have his number. Nobody. So, everything about it is very well. We need Biafra. That's close. We need 3 states if I'm going to be Nigeria. 3 people we must start somewhere. All these our governors and presidents, what are they doing about it? Or what they have them? This is confusing. Look at the one.
You got endo. You see, if a program where them abono they play the show. Somebody now has just confirmed na enwero ihe dịka ESN bịalụ na Ebonyi bịanyelụ ndị Ebonyi aka mgbe a na-egbusisi ha na enwero ihe dịka ESN. That's a confirmation, a first-hand confirmation. At least we're on air. Then again, anya guzine ndị Fulani herdsmen ajwafa for nothing. Na ndị ebe a na-egbu mmadụ na Ebonyi nwere boundary within the Benue. And I have a crisis between the Benue and the Ebonyi, that boundary. No, the Benue na Abano Kata Wabu, where may if actually where for. We're not saying that's what it is, but we're just hearing firsthand, no wrong per se, no on the Fulani, which means you shouldn't be cut of an apple. And you would can have Enanya na Sokoto, or Bona if a man you know Biopa na Sokoto. That's another part of it. Anya Nukugo, a confirmation because he sounds like someone who is a senior man, IPOB. Now, Mazin Namdekano doesn't listen to anyone, which means what Chief Uwazuruike looks like it is synonymous. But now he has a mind of his own. Now, maybe you're here. Somebody else now is confirming it. We don't know whom the person is. Is it really just supremacy? Let's know. The reason in Jaju Abona, Oda Fiaru of Fiabaru. Oda Fiabaru of Fiabaru. The foot soldiers here can do police and damn and be any. I tell you the truth, anybody who is pushing you into war, if you be Govnor, if you be a war real. Another thing I need Jojuabo. These two guys are pursuing the same thing. Kede de fracas. Can we do better? I think we can. 0902 311 109. Kanjezu afya obo na nchi yata azuka anyị na-aga n'iru. Afa mu bozi eji of ekenemo. Better than safe. Now 10 gigabyte data just land by Intel. So guess how much? 3,000 naira. 3 better for 10 gigabyte data. You so happy? Make I add extra shock. 5,000 naira will give you 20 gigabyte data. Not so, Mr. Fushoko. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the widest 4G coverage. Airtel, the smartphone network. Country sister, love please. Now Johnny this the hey, now special discount coming to this one. Not Johnny last for the Country's Fried Chicken Instant Love Feast. Just enter any of our outlets to request for your instant. The combo meal for 4 people at Chicken and Money. The combo meal includes jollof rice, spaghetti, spicy chicken, moi, salad, ice cream, Many more. You can still collect surprise gift bracket from every purchase. Hurry, this offer until end of April 2021. Crunchy's Fried Chicken. Taste the difference. Guys, you don't see that new funny video for Twitter. That one with the boy. You mean this one? What of that brother Shaggy News Keep It? Where they circulate WhatsApp? This one. What of that meme? Where the guy? When man looking like this, Mr. Noito. Why the data you use know all these things? Now, brand new data plans get. Are you serious? Just 50 naira and they get 50 MB. And with just 100 naira and they get 150 MB. Where do you use chat or browse on Facebook, WhatsApp, Twitter, and even Snapchat? Don't do your double. Dial *777# now. When you begin to browse, they go. Glow Unlimited. The WhatsApp number. Moments can be ordinary. It's what we make of them that really matter. Make the best of every moment, every day, like so.
friend Oliver is what you call a man with a huge appetite. Gigantic, actually. And if there's one phrase we have come to know Oliver for, it is this. More data, please. No matter what we offer him. More data, please. So, guess what we did? We heard Glo created new data plans for people like Oliver, and we got him The WhatsApp was +234-705-079-109. You can work from home with ease. Run your business better. Download non-stop. Stream music and movies endlessly. Learn online and share data with anyone. Easy. One by one. Why don't you allow the excellency to enter first before that? Then you start doing that. Just like this. Okay, welcome. Up. Please, one by one. How far away? Excuse me, they charge. Allow the charge to go. Wait, please, okay. You should be the first. They should allow the charge to go. Watch your hands. And this is the SCG, covering the 8 states. Yes, sir. Sympathy is unfortunate strike. Sorry. We must rise to the occasion. So we see the. Thank you, sir.